Ohaneze Igbo mụrụ nze mmụọ ọzọ ekene m na ọ ka bụkwa nwa unu nwoke Igwe Credo Arab na Agụnwandụ. Abịa m ikwu obere okwu anyị retụla aka gbasara saga iwe na-eme online. Etete m n'ụtụtụ a wee fụ public statement Odogwu Baby Ọkụ make concerning the saga a na-agba. Well, bido n'isi wee gụwa the statement go kpọọ ọnya. That statement alone wee mee m ndị first to itinye ọnụ n'okwu a. Ana m afụ kọmentị ụfọdụ ndị after na-asị kedu ihe mere na Igwe Credo etibele ọnụ na this topic, this matter a na-agba. Ụfọdụ asị na inside elu ndị nke a, ụfọdụ asị na inside elu ndị nke ọzọ. Ọ bụrụ maka ebe inside ka m bịara ịbịa kọwata maka ya now. Mana part of the reason why mejire wee tinye ọnụ na this okwu na ama m onye a na-ekwu maka ya ọfụma, Jpac, ọnụ ya na-eli eli. I can boldly tell you na ọwụ na iwe ekwulu saga niile a na-agba dị 100%, 80% ọ dị possible na Jpac ya ekwu ya. The reason nji wee kwuo onye is because of the experience m nwego with Jpac. Ana m ekwu ya ka ọ tọọ ụtọ. Ebe ọ na Jpac nọkọta wele ọnụ o ji eli ede si na ihe o megolu Credo. Jpac ji aka ya sị ihe o megolu Igwe Credo. Jpac gịnị ka i megolu m? Nothing. After comment ebe mmadụ na-asị kedu ihe isi na email Credo, you are not in the picture. Ebe ọ na Jpac ya eme ọnụ o ji eli ede pụta na public space na-akọlụ ndị na-agwa ndị mmadụ na ọ bụrụ m ka ọ na-agwa ihe o megolu Credo. I believe na ọ ekwu most of the accusation even a na-accuse ya mụnwa wu Credo believe na ọ ekwu. Kedu ibe nji wee kwuo onye ọ dị etu? Maka na ebe nnọgodu mụnwa wu Credo Jpac ekwuwago ọnụ. Enwego so many things o kwuru ala ọnụ. That is why nji wee na-ege ihe oge Jaka na-ekwu about him. I'm surprised. I no go lie you, I'm surprised. Jpac mmadụ ọ ya wibie emechiche ọnụ, ọ ya afụlili ihe okwu. And he is a kind of person ọ ya ogene ya na-atọ. Ọ na-akọrọ maka other people. Ọ na-akọrọ the bad side of other people. Ka gịnị ya wee tọsiri ike ka ọ wee grab doi. Most of these people know with him now, you feel not genuine love. About genuine love. I am really leave Jpac Jialo. I am really underground work or Jialo. For him to be close or to be friends with you. I want that underground work ekwela alụ. Ọwa. Mgbe a na-agbasaga ọja piano na-agbasaga ọja piano. Ojekwulu my ọja boy. Na communicate with him. Omara na omu na page, omara na omu na Facebook page. Ojekwulu ya na communicate with him. Na agụ ya okwu. Ihe ọ eme. Ka the boy wee kwụpụ m n'ọkụ. Nya, ka the boy wee nya, ọ na-agwa the boy okwu against me. Ọ na-atụnyere ya azụ against me. Na-agwagasị ya some kind things about me. Mana Jpac, you don't know me. Ihe mamo na social media. Thereafter una asị na gị na Credo ebukogo nwa. Ma ọ na-ebu ngo Credo nwa. Ma ọ na-inye ngo Credo ọrụ. So ihe nwere ike ịpụta nwa ahụ na ịbịala ọrụ MC ma ọ na ịbịala ọrụ nke ekwudo Credo. Ma ọ na ịbịa ba akwafu Credo which na ịmara agreement mụ na Akwa. That is why iji kwuchi ihe ikwuru wee chat ya Akwa ozugbo. Tụlụda your voice, tụọlụ voice kpojuola Akwa. Ka mmalụ kene Akwa wee jiri aka ya wee sị na nya gịnị ya nara enwe problem na mụ na ya nara enwe problem. Ọ bụ na mụ na Jpac enwe problem anyị jeje maka ọ maghị ọfụma ịma alakọ isi na isi, ịma alakọ mmadụ na mmadụ. Mgbe ị banyere Zion o nwere ihe ngwala Akwa wee sị ya gbaa chelu kịta anọ gị maka anyị eji wee mee gịnị wee tọọ ụtọ na Zion. Ọ ma bụla eziokwu. You said so many things. You came out on the social media, said so many derogatory things about Akwa.
Akwa wụ na mgbe ịma bụ Zion na ọnya na-enye gị nri ọnụ. All of us know. Ụfọdụ oge ịgbabataba akwa ị na onye 500,000. Anyị na-anọ. Ụfọdụ oge omeli transfer which na imekwu video. After ka ọ gbapeche hotel ị na ọ na-ebeli akwa na akwa mechara ibe niile imeche. Ibu mụnwa belu. Maka anọ mba akwa complete 7 days. Ejere m ọrụ ọzọ. Eso m wee dozi setiche ma tent mụ nwa na-akpa mma. Gị nwa na onwe ewu ịgbagoro onwe na hotel room jeje n'ọrụ. And ị na-ejekwa ọrụ ndị ọzọ sef. Jpac mgbe iji abịa wụ n'abalị. Mgbe iji abịa be akwa wụ n'abalị, ị na-eje other works ị na-eje ma ụkpọbụ unu, ị na-eje ma ihe ala, ị na-eje azịa. Mana mụ akpa mma na-anọ there 24 hours soro na-alụ and ebe scan job na anyị enyela anyị room mana Jpac enyeghị room. I can still remember boss mụ na-akpa mma lụchara ọrụ na nke akwa wee chọba hotel. O nwe hotel nwa na ije na ya dị n'ime ime. Ọ bụ na akpa mma nọ here, he can say. I can still remember how many times mụ na akpa mma kpọ convoy ebe 3-4 a.m. nke abalị si ọba na Ọka. Anyị lute na Nkwu Enugu kwa akpa mma agba mụ nwa mee gịnị agba anaba ndụ. I can still remember mbosi mụ na onye amanuke na-eti egwu si ba akwa n'ime abalị during that era wee na Ọka. I can still remember onye amanuke ji wee sị m Igwe na ọ makwa pattern driving m maka na move kwela na ya afụsị azụmanya kama o nwe ebe m na-eluzi nchelie. So I'm not surprised mgbe a na-akọ mgbe Ogechi na-akọ so many things because Igwe a kind of person ọ ya ịchọ ka gị na mmadụ ịchọ onye ikekwe onye ifili na anya na onye a na-enwe problem ibutuo the person kọtọwa ịkọtọgide ka onye nke a wee nye trust ya. I can still remember ị na-acha achị ọjazi na-agbụ ya ọgwụ niile ị na-agba ka ị na-acha achị adatị na ị mara na ọmụnwa Igwe Credo online bụla admin na-afụ your messages. As of then the boy amara agụ message ọ marakwa type mana ọwụ ma wisdom o nwe wisdom. So many of you ma ndị content creator ma unu rama wagaji when I chat that account na agwa anya rapụ Credo mee nke I was reading all those things. So na give you Jpac mgbe a na-ekwu accusation a na-ele on you mụnwa Igwe Credo mara anwa nwuchitelu iyi enwesị na ọnwa obu n'afọ ka ọ ya aṅụrụ iyi na ọ yara aṅụrụ nke ọkwọ n'azụ. That was why mgbe m ji ebe ife anyụ ba somebody called me isi m keri nsị a na ọwụ ma chọọ Jpac nwere A1. Jpac nwere gịnị anọlụ ọfụrụ iwe ọ ya akọ chọọ ofu ihe kọwa gị mana onwe iwu lanị ntarache ya na-ajụ kere ihe gbasara nwute iwe onye na-akọrọ m la. It's not my business. Etu ọkwa ka esi wee megide mgbe a na-eme ihe ọja piano ịkọkọ mkpọ isi Jpac you are my friend ịchọgodo itinye ọnụ n'okwu a agwago gị details iwe menu between we and the case Lipopo ịchọ itinye ọnụ n'okwu a welu ndị details m nye iwe ekwu okwu chachachai iwe nọ na-apịawa m azụ na Credo wụ onye anya ego na nke nwa Credo ọwụ na o mechee mgbe ọ bịa ka mụ na ya tọọ o jedere itie those video maka aba m online ka anyị download those video screen record anya force m ya o delete those video ndị dịzinụ wee ebe ọjọọ centralize ya on the ọja boy mana ebe ọ nọ ebe o kwuwara ọnụ aba umi o delete gị o wee bịa ka mụ na ya tọọ mgbe ọ bịa ka mụ na ya tọọ based on that chat ngugo na page ọjazi mana ọ mara anọ mụwa admin wee dakpu n'ala ya o wee bata wee buru iwe gbasara ọja boy wee bịa o wee jupụta m ihe n'ọnụ ka m wee kwupụta ihe so ihe ngwadewere ewu na asị m na ụmụ ọja boys m na-ahụba bịa na ba na-ese iwe mara asị na ba na-aṅụta nkwụ mana ọwụ na iwe osise ha na-ese ihe and agwa m na ise ihe a too much arụ ya yere ezusezi oke ya ezu oke so na ọwụ na onye ngwakọtagosi a wetunata aka ka isi ese anwụrụ na ọ ya na-emeghị ibe ikwesị ime imenye ABCD ibe ikwesị ime 10% imenye ị na ọ na 80% speed and I sent him voice record because ama m ọfụma send earlier the voice record si a Jpac ịchọ drop what voice record on your page mụnwa Igwe Credo can defend what I said. I have CCTV cameras in my house
I cannot say what I can defend. Ka uri itu on. Drop one online. I have witnesses. I brought someone on this business. Then when they are all that are witnesses. No nya na-eri anwụrụ. And then I suspect na anwụrụ aka o riri for okay that day. The accident me. I said it. Because no enwere evidence to back it up. And onye a na-ekwu okwu agọla agọ na ọ nara esa anwụrụ. Ekwumie. Ọ na nyegide ya advice wepụ aka n'iya, wepụ aka n'iya, wepụ aka ya, wepụ aka n'iya, wepụ aka n'iya. Mbọsị ya nna ayọ gị wepụ aka n'iya ya affect marasị ndo. Ma agwa ọkwa ngwa ya agwa. Ọkwa agwa nga na ọ ya eme. Ka bụrụ okwu ose na abọ na nke a pure fact. Ị na-eri anwụrụ excess and too much. Nwanne mbọsị ọ ya eme gị ire. I will not mara atụkọtara sorry. And meanwhile, onye nwere accident akpọrọ m na o nwere accident. The same day enwere m accident agwara m ya nwa agwara m. Nji nwayọ n'ọlụ onwe nkwana maka obere oge ibu na ime mma ịnọ n'okwu, ime njọ ịnọ n'okwu. Kedu nke a ya emezi ka ọ wee banalụ na ụmụ Igbo. So n'ime bịara ikwu abụrụ iwe ọzọ wụ na okwu bebi ọkụ kwuwu ma akpata oyi. Abịa m ka m gwa bebi ọkụ echekwene na agwọ anọrọ n'akịlịka. Echene na agwọ anọrọ na gịnị n'akịlịka. Anụ m ka ide si na ịdị sure. Na ịdị very sure. Mana o nwere iwe ejire m nọmba Ogechi mụ na ya chatịrị mụ na ya kpanụrụ. Mana I spend a lot of time on her page since saga ji bido. Mana ọwụ na statement I drop na imeche enye wee nwee ka esi wee nọkata Ogechi wee drop evidence. Ikekwe voice record ma call record ebe Jpac na-agwa ya okwu. Ekwe mana ya adị heartbroken. Do not trust anybody akpọrọ onwe content creators around you as a billionaire. Don't trust anybody akpọrọ onwe content creators around you. They can do anything to make extra money. Onwere ego inyere content creator ya ezulie. Onwere ego inyere ya dị ka ego Facebook na-akwụ ya na nkịtị. So no nwere ego inyere ya ezulie. So don't trust any content creators around you. You're a billionaire. When a content creator comes close to you, dobie na position as a content creator. Don't allow them too close to you. And don't allow them too far from you. Okwu ka nkwulu. Maka na na-ekwu chọchọ a na-ekwu na social media. Na nke Jpac ka ngechelu controversy na saga. Wee kwete na ụfọdụ saga na awụ true. Because mụwa Credo. Amago one or two things Jpac gwara m n'ụwa. Which I can never in life come out and say online. Mana never rush. Mabata online. Bana group chat. Kọba alụba ọlụ ọ na-enye Credo. Nji wee bịa na nke Akwa wee na-akwụgharị na ibe na Akwa. Na fence Akwa. Na onye kpọbata m. You can imagine. Ibu MC na-abata iwelu mic kwuo the arrival of Igwe Credo. Etu akwa ka ndị big men ị na-arrive one day ya akọkwa na ogi nwa na-eme amalụ na babata na occasion. Inwere ọnụ ewu chọchọ I pity my sister. Maka na iri na ba akọ ihe niile ị na-ekwu my sister also your wife is also affected. Amarakwu m iwe o ji wee tiri ya ọnụ na this saga. Amara m ihe o ji tiri ya ọnụ na this saga mana nya nwa na onwe ewukwu content creator. O feel na saga is all about making money mana ọ mara the damage dị involved in the saga. Maka na ọ na my sister na money had close who your wife aka m agwa si ife ihe gị na di na ndị mmadụ na-eje etikwo n'elu ọnụ pụta. Mana the whole family actually go kwa wee na the saga. Lele Ogechi ji wee kwukete wee kọwa akụkọ nwunye iwe jevọ itebe ndụ nwaanyị mmadụ bili mgbe ọ ka wee a young girl. So I want to advise you. Ịchọ ikwu ikwuola onwe gị. Odogwu bebi ọkụ. Ịchọ ikwu ikwuola onwe gị. Because so many things say mara. Somebody like Jpac around you can know it. Somebody like Jpac around you can know it. Agwamu and ihe ọzọ nchọrọ ịgwa Ogechi bụ ọ bụrụ na ịma na ihe niile ikwu na Jpac kwuru bụ eziokwu and you need evidence. Ịtụkwa n'egwu. Etu aka ọ dị eke hit. Mkpọrọ ya si ya ịkpọrọ Ebuka Obi aba jee ya onye. O wee kọọ iwe ọka ọkọcha.
o wepụ o weje yo mgbe pụta wee gwaba na adị m very happy maka ọmụnwa ama m na-achọwa gị bịa palị ya maka okwuwala ọnụ defamation of character onye n'ọlụ onwe Ebuka Obi akpọnụrụ any native doctor abụ ọ ya ekwu native doctor mana ọ ya akpọghị abụ ọnya nwawo that knowledge that wisdom ị nidiri inwe mgbe gwacha eke hit ihe m gwara ya wee pụta online si na ọ nwee okwu Igwe Credo gwara ya na ya na Credo akpa akwa nke nwa ọ gụrụ na ị mara na Credo ka gị na ya na-akpa na fon mana onwe onye gị na ya kpara ya bụ nkata o wee gọọ wee weta evidence ebe mụ na ya na-akpa dị nkata wee tụọ online ifuzie ka o kwuru okwu so n'ibe m na-ekwu to exempt yourself from all these things ijide evidence tụọ ya ka kpọtọkpọtọ gbaa n'ilu ewi ijide evidence tụọ ya ka kpọtọkpọtọ mee gịnị gbaa n'ilu ewi mụ na onwe m etu a nnọ onwe ibe m kwuru online kịta na Jpac ya emenwu etu a Jpac na onwe ibe m kwuru online na Jpac ya emenwu o wee pụta wee refute onye ịma na ọ challenge go m ịma na ọ ya details ya ọ ya enweta online ya akarị details ya ọ ya enweta online ọ ya zodo nwusu ọkpa na ana mụ nwa Credo na-ekwu ya I am a kind of person o so n'ihe mere nji wee go Samsung go 1 terabyte ka m wee nwee ike na store enough information maka ama m people emego m ihe ndị mmadụ emego m ihe. This is part of the reason ndị ọja m niile akịta nwere onye ya apụta nkwuo ajọ okwu about me maka na ihe ọwụ details niile gbasara ede ka dị intact on my phone and in my system. So ka ebe ihe ekwu nke ọwụ na ikwu achọ m ofu evidence of your activity while you were with me to online. Ncho ọsọ m nọ ebe ụmụ nwaanyị na-abọ na anụ ọgụ na hotel ịkwụọ ụgwọ ịkwụrụ ụgwọ atụọ m online. Ọsọ m nke chọrọ itiri m ihe na nni ntụ onye online. So many details dị. So na-etu a Jpac nọ kịta ihe mejire wee chọọ tinye ọnụ na dis saga wụna na onwe ka m mesi tinye ọnụ nya nwa achọ ka ọ mapụta bịa challenge m mana nya mala amalụ na ọnwa anwa ata akpa m mmọnwụ agba ọmara ihe nya face onwe because o kwuwala ọnụ ọnwụ na Jpac beta na group sim igwe ma na private sim igwe achọzụkwa m ịbịa sịkwa na my wedding nwụrụ ya because wedding na ọnwụ na njiri no how 700k even nkata akpachara na that group dị na my WhatsApp kịta dịcha maka esi wee kpaa ka anyị esi arrange girls for ụmụ nwoke ndị na nwunye m nwe. There are so many things. So video a na-emekwu is to annoy him the more ka o kwuo kpam ka mmọnwụ gbaa ndị unu ma m I don't bloody care anybody. So na ibe na-agwa ntị oge echi wọwụ na ịma na iji evidence ebe Jpac na-ekwu ụmụ okwu anyị na-ekwu about him nke a bụrụ na ọgwa m awụrụ fat tụọ anya etu a ka Jpac ji wee sị ama mmụọ sị na nkwụrụ ya ụgwọ ka ọ na ọmụnwa gwara anya attack iwe ọjazi iwe ọ gwara na content creators group. So ihe m gwadebe nye wụ nna m tụọ evidence mgbe na-echie ka ọ tụọ evidence nke ka m nwa tụ ya nke m ka mmọnwụ gbachaa ka m fọye ya ike na ama ka ịfụ ka ị mara na Credo na abụ m a radical social media bulldozer mana anara m egosi onwe m mana ọ bụrụ na ị chọọ ịfụ m fụkpọọ m ọfụma ịkpa m aka na-ekwo ka mgba mmọnwụ m mụ na ị na-eme ka ihe ndrọpụ ọrụ voice mma agba isi gị dobe that voice enwere ndị ọya ghọta toyorigide agba bịa ya ọma ego na private mpịawa aba azụ gwakacha okwu arụ ngwacha anya okwu nsị dobe this voice ịchọọ ibulo na social media screen record all this voice post onye online. Many of my haters eti ọnụ na dị okwu mana me I don't care. Onye Chukwu gọziri ọgọzi gị mmadụ apụrụ ime sọsọ Chukwu olisabụlụ ụwa ya ekwu okwu n'isi m na ndụ m. So na ana m eche unu gbalụ na saga bata ebe m nọ ana m afụ ụmụ ọrụ ihe ba na kọmentị eri na tag eri imekata vidio kpọọ m aba si na ebe ọwụ na-ebi m moto na m kwesị mpụta ka m bịa gbachitebeli iwe iji ọnụ ịshịta na agwa masịla na ọwụ maka ụdịka okwu ahụ oge echi si na ịgwara ya concerning the distinguished ya gị nwa Jpac ya ekwunwe
Mana it is a false statement to the IRM. Who are you, Kwan? Na a distinguished senator ye could send the too low to Ebrino. Man, all the very, very bad in you make such a statement about a man that has helped you tirelessly, effortlessly. I'm a Mumbo police pale. I sent Oga message on WhatsApp. Oguchanyo Yeremonu. And after few, and the next day no neptago. He make a video. Kene ifanyoba. We call message and send the log on WhatsApp. Meloji man eji. We call manya man, at least I put an effort. And that is it. So nino mena meti lono na this saga unu na po gama ba the media team ekubelo okwu about it. Mana ba chelum ka media team kwu okwu. That is when I will have time to reply you people. Another eke mmụọ bụ ụzọ kpọ. Abịa n'Ụba Nation, anyị nwere leadership, anyị nwere head of strategic communication. We have a chief of staff. Kabe ekwu be ụrọ m ya ekwu. Mana gba chelum ka ba kwuo. Awe bụrụ ya. So ekene m unu very very importantly. Mana onye na-agaghị ntị n'ibe ị na-akọ, n'ibe asị na ịkọ, n'ibe onye ụtọ ise na ikwuru, mala amalụ na o nwere ka a billionaire like Oga capital or you could send there too low to your level. Abuna gina ogaranya di etu aka na enwe such an affair. You work carry this broke and this poor. What's really possible now? He could go na level here akali ode. He did broke and this poor to the extent and put online openly. Yawa akwa si akwa ke yeme no bibe moto. Iji we meeli Facebook. Meeli nka. So that is it. Dalon.